You get a punch the change one for that. Okay. How many go hanging? Four. Two guys. Odema no na abok ma elekere ya suku dị na akwanta akọ dị iche iche. Anyị nyochasia ya gị onwe gị nọ ebe ọbụla ị nọ iwee were ekwentị gị wee kpọọ wee tiegasịrị n'ukwu. Ana m ekele ndị niile bidoro na ịga ike mgbe ụtụtụ nụ na ajibọnụ ya. Ekene m ndị kenere, kene ndị na-ekene, kene ndị gere ekene. Asị m na ọ ga-adịrịrị anyị niile ma eketa ga-eketara anyị ihe ọma, kepụrụ anyị ajọ ihe ọma, kegbuo ajọ ihe niile na ala Igbo nakwa ezinụlọ anyị niile. Wee na-asị nke onye chi ya zere. Abụ m Chizzy Ane. Anyị ezuona ka aha eri ude na mechi ugwuelu anọgoro ya. Ajibọnụ ya nna ya nọ kemgbe ụtụtụ. Amechi kelenu ndị Igbo. Igbo ekene m n'ụlọ daalụ n'ụlọ ka anyị nyoba anya na akwụkwọ akụkọ niile anyị ji taa. Ọ dị mma, anyị ji akụkọ Vanguard, Punch nakwa The Nation na ndị ọzọ. Ajibọ Igbo Igbo ekene m ọzọ pụrụ iche kedu ka o si ada eji m n'aka na onye ọbụla na ọfụma dịka ị na-apụ ịta anụma ana m asị gị na gị gbado anya ebe ọbụla ị na-eje gwa onye agbata obi gị ebe ị nọ ka ọ ga-abụ onwe ka ihe si daba ama ebe a ga-ebido chọba gị maka na ka ọnọdụ dị n'obodo anyị bụ Naijiria onye ọbụla kwesịrị ịbụ onye nche abụrụ sọsọ onye nche onwe gị ma onye nche nwanne gị. Daalụ dị ga-esonyere anyị ebe anyị na-anọ ewepụta isiokwu dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche n'obodo anyị bụ Naijiria. Nnọọ ya gazie. ọnụrụbe nwanne agba n'ọsọ. Ka anyị lechara obere afọ anyị pụta anyị agbapụ ọsọ ozugbo anyị na-abịa. Enugu's best address is here. The one, the only, Akwanta Mall. If you want to do business in Enugu, this is the place to be. First of its kind in Nigeria, Akwanta Mall is open. An outdoor garden now open for your entertainment. A swimming pool arena under construction and much more, all open 24/7. We are now leasing and your business will thrive here. Be it fashion, health, furniture and decor, beauty, products or services, or our grade A office spaces. Visit the mall for a viewing at Block 1, Hillcrest Estate, Amman Road, Enugu, or online at akwanta.com. Akwanta Mall, Enugu's best address. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, craftsmanship, think. Mahogany Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira. Oh yes, 12,999 naira per square meter. And for your exotic Italian tiles and slabs, marble tiles and slabs, vitrified and ceramic tiles, puppet and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 Rangers Avenue beside Coach's Fried Chicken. Number 852 by Methodist Gospel or where or comments on 083 342 4193. Mahogany Marbles Limited. Why pay more? Why pay more? Hey, Dorido, better than Steph. Now take gigabyte data just like my Intel shop. Me I don't want to show. Like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial star 101 hash today to expect.
That's After 4 and double. I'll look over. After 8 or 4. Okay. God, check it. Make I show you the toilet where you go to shop with other neighbors. That is. See which they use take cleaner. Kill yama the mouse. Hypo toilet cleaner. Wow. Wash your toilet at least once a week with Hypo toilet cleaner to keep it sparkling clean and gem free. Available in sachet for 35 naira only. Madam, now 2 years landlord one collect. We will pay for 6 years. Is this one the last one? Odema, awebule na ayabata na chitaz no ga haije yocha isiokwu dị na akwụkwọ akọ dị iche iche na lai. M ga-agbapụ ya ọsọ ozugbo. Anyị ga-ebido n'akwụkwọ nke Punch. Anyị ga-ekwubido na anyị ji akwụkwọ Punch, jide Vanguard, jide The Nation nakwa Daily Times. Daily Times. Ya bụ nke mbụ anyị ga-enyocha ugbu a bụ Vanguard. Lawa nkọ na nkwekọrịta ndị obodo ndịda Nigeria kwekọrịtara na Asaba na mkpụrụ ụbọchị ole na ole gara aga gbasara ịhazigharị Nigeria dịka onye isi ụlọ omebe iwu nke Nigeria bụ Ahmad Lawan nakwa onye okuru ndị na-anọchite anya anyị n'ụlọ omebe iwu bụ Femi Gbajabiamila. Ha nọrọ ya wee kwuo wee katọọ nzukọ a na nkwekọrịta ndị na-achị ndịda Nigeria, ya bụ ndị na-achị ana Yoruba, ana Igbo nakwa na Niger Delta. Ha na ebe a wee kagbuo si na ọ bụgoro na-ga-ekwu gbasara nhazigharị Nigeria na ndị atụnyere aka, ya bụ ndị ahọpụtara na eso na ndị na-achị na ọ bụghị ha kwesịrị ịga na-ebu ụzọ wee na-ekwu ụdị ihe dị otu a. Na nke a ha mere na ọ fọrọ obere na asịkwarị na ha chọrọ ime ya, ha ebidogoro na obodo nke ha wee mebe ya, na ihe kpatara ụmụ ihe a niile bụ na ọchịchị ime obodo nke mkpọ local gọọmenti na ọ na-akpọ afọ n'ala. Ọ bụ otu a ka onye si ụlọ omebe iwu nke Senate nakwa okuru ndị na-anọchite anya anyị n'ụlọ omebe iwu bụ Lawan na Gbajabiamila ji kwuo ya gbasara nzukọ ndị na-achị ala Yoruba n'Igbo nakwa Niger Delta kwuru. Otu aka ha si ya akwụkwọ Vanguard. Amechi mana ihe a na-ekwu bụ na ọ bụrụ na a na-ekwu ihe gbasara etu a ga-esi wee hazie obodo anyị ka ọ dị mma, na ọ ga-ebido n'ọha nwa bụ ndị ahọpụtara na-ekwuru wee na-ajụ mbọsị emere ntuli aka ịhọpụta Senator Lawan na Gbajabiamila. Ọkwa mbọsị anwa ka emere ntuli aka ịhọpụta ndị gọvanọs na-achị South South. Ha ncha niile na-ejere ọha na eze na ndị obodo ozi, ma ndị gọvanọ ma Lawan na Gbajabiamila ọkwa ndị ọha na eze ka a na-ejere ozi. Mana ifu onye nwanne m nwoke, ihe a na-egosi gị na anyị enwero seneti, anyị enwero ihe president na ndị executive ha na ya na-achị chọrọ ka ha ga na-ekwu, ma ha chọrọ ya ma ha achọghị ya. Anyị nwa bụ ndị zigara ha Abuja bụ ndị họpụtakwara ndị gọvanọ na-ejere anyị ozi, ma ihe ndị gọvanọ na-achị anyị bụ ndị South kwuru, ọha na eze ndị South kwadoro ya. Ọ bụrụ na ọ dịrọ ha ma ha nọrọ na Abuja, nsogbu adịrọ, ha nọrọ ebe ahụ. Mana ndị mmadụ bụ ndị Abuja ha nọ nwere ihe na ha na-eme, ọkwa ebe a ka ha nọrọ ụwa ha. Ọ ndị gọvanọ bụ osu ọhụ maka hope ụzọ dị mma kwatụrụ ọzọ gbana Abuja. Ma ọ ndị gọvanọ bụ ndị nọ n'ala mara ihe na-ese. O nwere onye na-anọchite anya Imo steeti ga-aka hope ụzọ dị mma mara ihe na-eme n'Owerri n'Imo. O nwere onye na-anọchite anya Enugu steeti ga-aka Ifeanyi Ugwuanyi mara ihe na-eme n'Enugu steeti.
ya bụ asị kwuwe nọọ ndị gọvanọs ka wee maka na ndị Igbo si na obi n'ụlọ bụ onye ma akwụbụ ọsọ ya bụ na ihe na-ekwu bụ ha kwuwere onwe ha mana ndị gọvanọ kwuwere anyị. Daalụ. Ọ dị mma, ọ ka bụkwa n'akwụkwọ Vanguard ka anyị nọ ya. Anyị ga-enebere njọ ụlọ anya n'oge na-adịghị anya. Ọ bụ anyị wakwuru ebe ọ bụ Buhari na-agwa ndị omekome ya bụ ndị ama dịka ndị bandit. Ọ sịrị na n'oge na-adịghị anya njọ ụnụ niile na-alụ ọrụ na-agba na anyị ga-enebere ya anya wee mara ihe mere unu maka na ọ jụrụ dị na-esigbue nkakụ. Ọ bụ otu a ka bụ Buhari si agwa ndị otu a ka o si agwa ndị maka na ọ na-ekwu na nchekwa na alụ ha na-akpa na ama nri ihe gbasara iwe nri zuru oke na ala anyị aka ya bụ na n'oge na-adịghị anya na a ga-enebara ndị niile na alụ niile na ndị a na-akpa ya. Chizzy, Otu a ka si ya Vanguard. ndị Boko Haram bidoro kpawa mkpakpa ha na-akpa afọ 10 gara aga kemgbe Buhari batara n'ọchịchị dịka onye isi ala nke a bụ afọ 6 ị na-anụ ya na-ekwu anyị na-anọ ọ ka nọrọ na ọ na-asị na anyị ga-enebere anya ọzi mgbe anyanwụ a na-enepịara o tinyewezi ihe ntị kedu mgbe ọ na-eji ọ ga-ebe anya ọ bụrụ na ọ mara ihe ọ ga-ekwu nye ekwu na nụ ọ bụrụ na ọ mara ihe ọ ga-eme ya nọrọ meka ma na ya marazi ihe anyị ga-eme kedu mgbe ọ na-eche na-ekwu bụ na a ga-agbachite mbọ gbasịa mbọ ike na aga ama m ihe oyi na-ekwu anụrụ m ihe o kwuru ihe na-ekwu bụ na ekwusina na aga ha mewe emewe ekwerozi farmers jee na ugbo ha nke a gaa last year this year ka Nigeria sịcha adị ndụ ọ Chineke ka ọ dị n'aka o ruo kịta ị ga na-asị na aga ha mewe emewe maka na aga ahụ maka nchekwa na-ezughị ezu ka ndị ọchịchị etiti jide nkwadobe ugbu a ịkpụje ndị Boko Haram ruru 400 ụlọ ikpe ya bụ ndị ọchịchị etiti adị na njikere ịkpụje ndị niile ji ego akwado ndị Boko Haram ruru 400 ụlọ ikpe bido kpebe ha ikpe. Ọ bụ mụ kwuru ọ bụ malami nke na-afụ maka ikpe n'ala anyị o kwuru ya ụya ọ sị na ndị niile ji ego akwado ndị a ya bụ ndị omekome na agụba ha na ha ruru 400 na ya bụ ndị na-akwado ndị Boko Haram ruru 400 ndị ji ego akwado ha na ha ejikọrọgo ndị ọchịchị ejikọrọgo ugbu a dịka ihe onye isi ala kwuru ịfụrụ na ha ejikọrọgo eje ọ bụ mana m na-afụ maka ikpe kwuru nke ekene dịrị onye isi na Vanguard ka edele ya ekene dịrị onye isi ala na malami ị na-akpụpụ onye na-akwadoro mmadụ ụlọ ikpe mana onye a na-akwado na-egbu mmadụ unu gbude ha unu eje saa ha arụ kwa mgbe ọfụ tee ha ude tee ha mmanụ tinye ha n'ezigbo ụlọ nye ha ezigbo nri na unu na-eme ha rehabilitate unu mechaa unu ezipụ ha ka na ha repent go na ha echegharịgo ịma ihe m na-ekwuri ha bụ na o nwere ihe mere Nigeria taa bụ accident na ihe mberede ọhịa anyị kwado anyị tetara ụra were ụkwụ anyị na-abụ jewe n'osimiri jee makpunye n'osimiri onye mmadụ ji egbe anụso gị agha ọgụ egbu ndị mmadụ ahọ ndị mmadụ ka ewu bepụ mmadụ isi na-egbu mmadụ na-awakpo ụmụ nwaanyị na-eme ha niile ihe nwude ha egbu ndị amị o nwere onye afụbe vidiyo ihe a na-eme ndị na-anụrụ anya ọgụ inwude ha kama ị ga-akpụpụ ha n'ụlọ ikpe kpee ha ikpe taa ha ahụhụ ka iwu si wee kwu onye ọbụla wakporo obodo anyị ọgụ ije si na ị na-rehabilitate ya ọkwa ihe bụ na ị na-rehabilitate ụlọ ikpe rehabilitation nwere rehabilitation karịrị justice maka na justice ndị emere ihe deserve justice ndị na-eme eme deserve justice mana ọ bụrụ na mmadụ bịara wakpo m gbuo nwanne m ma ọ gbuo m ma ọ gbuo onye ọzọ ma ọ mee ha ọ bụrụ na ọmụọ ka m pụzi ma ọ na-aka bụ mmadụ wee fụ onye anwa mere m ihe a na gọọmenti na-apa mpa onye anwa na ọ nọzi dịka onye gọọmenti na-enyezi nri nye ya ezigbo nweyi ọ na-asa arụ ya amgosi ọpụta ya na nga ọ bụrụ na iwu si nọ igbu onye ahụ si gbuo ya
ọ bụ nọ ịtụ mkpọrọ si tụọ ya mkpọrọ ka ọ nọrọ ebe ahụ wee chegharịa mana ịbịa a na-asị kedu mere ndị a na-awakporo ndị uwe ojii a na-eme nke a na South East na South South o nwere ihe ọzọ ka anyị ghara ka anyị gwa onwe anyị eziokwu n'ọhụ na ndị a ji egbe ememina ndị mmadụ n'ugwu Hausa na ndị bandit na ndị Boko Haram o mechara hapụ ha ndị bụ nọ na ha na-akpagharị na ha na-achọrọ inwere onwe ha abịa na-egbu ha ọ dị ka mmadụ obi ga-adị ndị mmadụ. Anyị ka nakwa n'akwụkwọ Vanguard. Nwoke ahụ ejidere n'Aba ọ kara nka karịsie ihe anyị ga-anabata na ESN na afọkwa nke iji ya mee onye osote iko ọ bụ ndị IPOB na-ekwu ya na nwoke ahụ ejidere n'Aba na ọ kara nka gafee ihe a ga-anabata na Eastern Security Network ọfọzie nke iji ya mere osote onye isi iji ya mere onye na-esota Ikonsi icheta na Ikonsi bụ onye Ikonso bụ onye IPOB wee na-asị na nwoke otu ndị nche Eastern Security Network ọfọzie nke iji ya mekwazigharị osote Ikonso ọ bụ IPOB na-ekwu ya ọtọ ka si dị ya na apụcha ụdị ha mewe na-ama nke bụ eziokwu gọọmenti nwere onye ha jidere wee na-asị na onye a bụ onye osote onye isi ndị IPOB a na-asị na ọ bụrụ eziokwu naanị Chineke na ndị gọọmenti na ndị IPOB ma nke bụ eziokwu mana ihe dị ka ya bụ na onye a nwere ike ịbụ o nwere ike ịdị ka gọọmenti si wee nwee ike ọ dịrọ mana ihe anyị na-ekwu bụ o nwere mgbe Eastern Security Network adịrọ o nwere mgbe ndị unknown gunmen na-adịrọ kedu ihe mere ihe a niile ji wee bịa dị kịta Chizzy ihe mere ya bụ na a hapụgidere ihe kama a ga-apụta chụwa ewu ojii tupu chieje ha hapụ chieje o ruzie n'ọchịchị ebigharị aka ka ama ihe na-ekwu na bụ ka ebidokwa kịta maka na o nwekwa oge ga-abịa ọ bụrụ na taa ka bụkwa ụtụtụ maka na taa bụ gboo ka anyị achọrọ m ịdị na-anụ achọrọ m ịdị na-anụ Eastern Security Network achọrọ m ịdị na-anụ Python Dance achọrọ m udo ihe niile ga-enye anyị udo ihe ka anyị chọrọ ịnụ ihe ka anyị chọrọ ka a na-eme ka onye ọbụla wetuo onye ọbụla butuo ka obodo anyị adị mma ihe IPOB dị ka a na-arụtụ aka bụ na onye agha na ọ bụrụ onye nke ọ bụrụ onye otu ha ma ya fọdụ nke ọ ga-abụ mana a na-ekwusị gịnị mere gịnị wee mee gịnị mere ede ji wee bee nwee ọ bụrụ na obodo a dị ka o kwesịrị ịdị ị ga-enwe IPOB ị ga-enwe Eastern Security Network ị ga-enwe Ikonso anyị anụghị ihe ikwu echi mana tupu anyị enenye anya na isiokwu dị na akwụkwọ nta akụkọ nke Punch ka anyị jee zụchalụ obere ahịa No, This see, you can't get a break when I come to take you. Now to gigabyte data. You shock happy? Make I add extra shock. 5,000. na program Gigabyte data. Now slow me self shock. Like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial star 141 to experience the network almost 4G coverage. about the same thing you The smartphone network. Now, here's like a bit more. Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my guys work, then Oga work, came home, made dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Cubic malt. I imagine. na Abuja is it not the same people that elected the governor? Mana ha na-ekwu ifugoro ebe nsogbu nọ akwa ndị a ga-ebi tisha mana kịta ha ebidogo mara the southern governors amara ma a ga na ihe aga ha mana a ga-ewe opposition your governor is your leader in your state. You know, and this is his stand. So you should be loyal to him. He is speaking of ma a na-ekwu ya because na ndị Tinubu tinyere na so ọ ga-ekwu ihe
elected. Oh, yeah, like when any faith na National Assembly. They want us to show that we're going in and select data, select social bundle, and select YouTube to choose the Glow YouTube plan that's just right for you. Glow Unlimited. Okay, when no longer is solid 100.9 FM, ebe anyị na-anọ akọwapụtara gị isiokwu nke dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche n'obodo anyị bụ Nigeria. Chizzy anyị ewerugo isiokwu dị na akwụkwọ nta akụkọ nke Vanguard, mụnwa nọ na ọnọkọ The Punch. Onye isi anyị bụ Buhari na-ayọ maka nghọta. N'otu aka ahụ ka ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP, otu ACF, Pandef nakwa ndị ọzọ na-asị na onye isi ala anyị bụ Muhammadu Buhari na sọsọ ihe ọ na-eme bụ inye efe ganye na ọ jụrụ ime ihe o kwesịrị na ọ ga-eme. Ya bụ dịka onye isi ala anyị bụ Buhari na-ayọ ndị obodo anyị bụ Nigeria ka ha wee nghọta na ọnọdụ obodo anyị nọ n'ime ya. Otu ndọrọndọrọ ọchịchị PDP, otu nghọtabe ihe o kwesịrị ime. Okirikiri ka ọ na-abụ ka o si. na excuse ya mere ihe o kwesịrị ime mana ihe tentukwu dị ma okwu dị nro na-ewefu ọmụma ọ dị mma ka a na-ayọ mana okwu ọkwanụ ya mewe ka o si ekwu ị na-aghọta maka na ka si wee kwu na mbụ ihe butekwara na anyị ebe anyị nọ kịta bụ omume emere ọfụma imegide mmadụ ya mewe ihe o kwesịrị ime kwuwe ihe o kwesịrị ikwu ọkwa na-asị na ya gwa anyị okwu mgbochi ole ka o kwuru ọ bụrụ ọkwa na ndị ọrụ ya sịrị na prezidenti sịrị anyị onye ukwu onye nta Okeke na Okafọ Mgbeke na Mgbafọ asịgo prezidenti biko gwa anyị okwu ka anyị nụ ihe nna anyị na-ekwu na okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ogbere mana o nwere ihe okwube nọ na a na-edere anyị onye na-ekwuri ya na-ekwu mba ya kwuo mana nke kacha nke bụ ka anyị nyekwu ekwuzi na ya mewe anyị ma ihe a ga-eme nke a ndị gọvanọs kwuru ka ihe a ga-eme onye ọbụla mana ọhịa ga-eme ka obodo dị mma. ndị sineti ndị sineti ahapụ ndị sineti na House of Reps onye isi ha ndị isi ha bụ ndị kwesịrị ikwuchitere ndị mmadụ eje ekwuwe ihe ga-adị ndị executive mma. Ihe ekwu bụ ka onye isi mebezie mmemme ka ọ ghara ịbụ n'akwụkwọ Punch. Onye isi ndị otu sineti nke na-afụ maka ihe ubi n'obodo anyị bụ Nigeria bụ Abdullahi Adamu apụtago wee kwuo sị na abụbọ na nkata ndị ọchịchị ọdịda anyanwụ obodo anyị bụ Nigeria bụ ihe mpịawa azụ. Onye isi otu na-afụ maka Abdullahi Adamu nkata ndị na-achị South East bụ ihe mpịawa azụ na ihe so mma n'azụ. O nwere onye ndị ugwu Hausa ga-afụ ihe a anyị dị mma ịma bụ ihe Abdullahi Adamu ka ịghọta bụ aka chịbụrụ gọvanọ chịbụrụ Nasarawa steeti ọ chịchago Nasarawa steeti ahụ 8 wee jewu na sineti ebe ahụ Ken hapụrụ n'ọchịchị ọ nọ na sineti. Ịma ndị a etu ha si eri nọọ ndị ga-anapụ gị nke gị ewee na-eri ọmadị ha mma na onye a na-emegbu ọdadị onye na-emegbu mmadụ mma ka onye a na-emegbu si mba biko si emegbuzina m si nwere onwe ka oke ka ọ rarụ. Ihe a na-ekwukwanụ bụ mee nwa mmụọ etu isi wee mee nwa mmadụ ka obi dị onye ọbụla mma. Kedu ihe a na-asị kedu ebe ndị South nọ wee pịawa ha azụ? Where did we betray them? Na anyị na-asị Buhari na-enye ọkwa inye onye Hausa
ihe onye Yoruba nye onye Igbo. Echemri na ihe a ga na-ekwu bụ ihe a niile ha kwuru ọ bụ eziokwu ka ọ bụ asị. Ihe kwesịrị ịdị na-ekwu na ọ bụrụ na kedu etu asị na na-ebite ọ bụ ihe na-eme ka ọ bụ ihe na-anya ọ bụ ihe ndị ọha kara si bụ eziokwu kwara ọ bụrụ eziokwu ọ bụ ihe ọha chọrọ. Chizzy hadị mmiri na-ezo n'ụlọ mụ na gị kwapụ m n'iro mmiri a na-ama m nsị ka m bata n'ime ụlọ so onye ọbụla nọ n'iro soro nwere ụlọ na ọ ga-abata n'ime ụlọ gị nwa nọ n'ime ụlọ asị na mụnwa nọ n'iro mmiri na-ama isi na mbata n'ụlọ nọ ebitere gị ihe a na-egosi gị na ndị enwere obi mana anyị chọrọ obi ịfụnanya na ọ bụ na anyị ga-abụ nwanne ime nwanne gị ka nwanne ọkpọ gị nwanne ọ nabata gị. N'otu aka ahụ kwa n'akwụkwọ Punch nke a bụ nke ikpeazụ gị were na nye bụ akwụkwọ Punch. Ụjọ dị na afọ 2023 n'ihe gbasatara ibinye aka ebe ọkụ gbagoro ụlọ ọrụ ndị INEC ruru 19. Ụjọ dị na maka ihe gbasara ibinye aka n'afọ 2023 dịka ọkụ gbarigoro ụlọ ọrụ ndị INEC 19. Mmadụ ndị na-eme a nke bụ eziokwu bụ na ịfụrụ ọchịchị onye kwuo uche ya n'ekete a Naijiria nwetagoro onwekwu ndị ndịda ọ bụ ndị ọwụwa anyanwụ onye ọbụla onye na-eche na o nwee ihe ọ ga-emegide ka ndị agha chụpụ ndị ọchịchị bịa were ọchịchị n'obodo a ọ emekwa onye nwa ya anwa ọ mara na maka na ndị Naijiria onwere ihe ga-eme ka o si na wee dị the worst of democracy is better than the best of military dictatorship. Anyị achọrọ ndị ọchịchị ndị agha ha nọrọ chewa anyị etu a si eche anyị anọrọ anyị ọgụ agba mbọ onye na-eje agba ebe a na-etuzi aka kama ama eme election demokrasi a kama Chizzy anyị apụta n'azụ kwuo n'azụ agụ ọnụ agụọ rizọt amara onye ndị na-eje nke bụ eziokwu bụ na The Nation, The Daily Times, ụmụ ihe a niile bụkwa isiokwu niile ha bụkara ya bụ na akwụkwọ nta akụkọ niile ihe a niile ọ dị ka ha niile bụ ya mana ọ bụrụ na ị chọrọ ịma ka ihe a niile ji eje were akwụkwọ niile anyị gụpụtara The Punch, Vanguard, The Nation, Daily Times, ụmụ akwụkwọ nta akụkọ a niile ka ị ga-afụ ụmụ ihe a niile n'uju ya ịgụwa ya wee mara ka o si ada maka na ọ dị ka ha niile bụ ụmụnne ya bụ na otu a ka o si dị mana Amaechi Ugwuele atapịa na ihe niile wee kọwasị ya dịka o kwesịrị ya bụ na ugbu a ohere adịgoro gị bụ nwanne anyị na onye na-ege na ndị enyi anyị na ndị ege anyị gịwa na onwe iso wee tinye ọnụ cheta na ị nwere ike ije na Facebook chọba Solid FM ilu ebe a izitozi nke gị gụpụta ebe a maọbụ ijebe na Kpakpando TV ije subscribe na YouTube ka ị wee fụ ya niile na zitekwa ozi nke gị na mba ọghọm na ebe ọbụla ị nọ wee na-ege anyị maọbụ na-ekiri anyị a sị na ọ ga-adịrịrụ niile mma lekwa akara ekwentị ị ga-eji wee tie ebe ọnụ nke gị ugbu a 090 9771 1009 0909 771 109 maọbụ 0902 311 109 0902 311 1009 afa gị na-ebichapụ anyị ekele gị ndị ebichapụ gwa ya afa gị bee ya nkenke gaa n'ihu daalụ na ndị mmadụ a niile bụ okwu ụfọdụ okwu achọrọ akwụrụ ahụ ndị na Igbo okpuru otu ahụ ndị akwadokwara ha kwadoro ikwu kedu isiokwu nke ị na-atịnye ọnụ na kedu isiokwu nke ị na-atịnye nwanne ihe na-atịnye ọnụ bụ na ndị kwuru na ha sị na ha chọrọ ya ndị ada nna gị kwuru na ha chọrọ ya na ọ bụrụ eziokwu na ọma mmiri na ha ga ome ị ga-ahụ ihe a ga-eme n'ite ahụ ndị obodo na-akwado ebe ọbụla ha nọ aka bụ ofu kedu ndị si na ha akwadoro kedu ndị si na ha akwadoro akwado ọ dị mma daalụ cheta na isiokwu niile anyị na-ekwu ebe a ma ọ bụ alụ niile ndị niile na-atụ bụ echiche ndị kwuru ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM ọ ga-adịrụ niile ma ngwa onye na-akọ otu gaa n'iru otu mkpu ndị 99 ma otu ị ga-agaba onye ọzọ ga-enye ada n'isi ihe ikwu onye ka anyị kelere n'ụtụtụ a
Imagani right now, no only at the onye na-abịa ya aka ihe gbasara ita netwọk na ihe ndị a ụgwọ ahụ kwere mma because ita netwọk na ya hụ na nwanne nwanne igechara ihe niile ka o si udo na-adịghị kpatara ndị niile ji apụta wee na-eche obodo na ihe a chọrọ bụ ka udo wee dị mana amaechi ọ bụ ihe ikwu Chizzy mana onye ọbụla na ekwucha onye ọbụla ga-aghọta ka o si wee ghọta ihe m kwuru bụ na asị m gịnị mere gịnị wee mee ọ bụrụ na udo dị ihe mere edejibe ogbe mgbe anyị adafụ ndị amị na steeti anyị ogbe mgbe anyị adafụ naanị na ịfụrụ ndị amị bụ na ije na baraks mana emegidego megide ọ bụrụ ndị polisi adọrọzi inọ nọ ndị amị ka a na-afụzi ya na-ekwu udo dị na anyị chọrọ udo karịa na o nwere ndị sekuriti netwọk bụ mmadụ ha na-egbu mmadụ a na-egbu ha mana achọrọ m ka egbuo mmadụ ka ọ ka gbuo ka ọ ka egbuo udo dị ọgbaghara ụbọchị asị gị na ya egburu mmadụ one maọbụ one a ka anyị egburu egbu akarị anyabata ndị mmadụ onye ka anyị kene Nnedi gaa n'iru ezigbo nne ka m tinye na nke isiokwu nke onye isi ala na oge eru mgbe a ga-ejide n'etiti ihe ndị arụ oge mmadụ nwetara enyede ike na Naijiria ka ọ bụ dịka ka ọ ga-ebido mere onye chigoro afọ isii ike ọzọziri afọ bụ ọ na-ekwu oge erukọkwa mgbe ndị Igbo ga-egboro anya na anyị nọrọ n'ihe a na-akọ anyị chọrọ ka nwụrụ nwa anyị ndị ewu anyị anaghị ihe egwu Nnedi nso onye ka anyị kene daalụ ebe aka ebe ka isi abụ Maazị Gabriel anyị otekwa nnọọ gaa n'iru ọrụ ekweghị ka ekwukwo ọrụ bụ ọkụ ọgbụgba n'ụlọ ebe a na-atụghị aka dị iche iche na Naịjirịa. Ọ bụghị ebe a na-atụghị aka nọ ndị na-afụ maka itinye aka ntụnye aka na Naịjirịa ebe dị iche iche. Anyị ga-aghọta na ọkụ ọgbụgba na Naịjirịa bụ ife tata ruo tegori aka o bidoro ma eji m ohere a akpọkụ ndị niile na-arụnye aka n'ọnọdụ a wepụ aka mgbororo ihe oyiyi aka mmadụ ogochie eze mgbe anyị ga-eme ntụnye aka n'afọ 2023. Udo dịrị unu. Udo dịkwara gị nwanne 09097711009 maọbụ 09023111009. onye ka kene Austin Daniel Daniel o nwere ka ọ nọkọ gị na ị ga-akabara ụkpọcha anya azụ ọdụ ego Austin onye ka anyị kene ụtụtụ ọma afọ gị na ebe isi agbụ nkenke obodo ọbụla okwu nke ị na-atị ọnụ ya na-atụ maka onye ejidere asị ka ahapụ eme ya ka esi emeghe ka a na-akpụpụta ụlọ ikpe onye ka ejidere anyị na-ekwu biko eche na anyị kwuru maka onye ejidere ebe a anyị ekwu okwu ejidere ejide ihe kwuru bụ mmadụ one ruru 400 ndị ekwesịrị ikpuji na ikpe dịka malamisi ya ihe ọ na-ekwu bụ ihe ọ na-ekwu n'ọkwa ndị ji ego akwado ndị Boko Haram ruru 400 ọ ya ka anyị kwuru ọ bụrụ onye ka anyị kene omemgbe o ji daalụ Ibeọlachi anyị na n'ihi na-ekwu be ya nkenke ihe na-ekwu bụ na anyị na-eche onye ike na ka anyị bịa ka ọ bịa adreesị ya Naijiria anyị nọ na-echekwa n'okitibe ka ọ bịa na kedu ka isiokwu nke na-atinye ọnụ na ya apị na anyị na-eche onye ike na ka ọ bịa adreesị ya Naijiria nke ahụ esoro taa onye ka anyị kene afọ gị na ebe isi akpụ dịla ọga n'iru nnọọ afụgone ndị mgbago ugwu na-ekwu mana jụna nke ya na-akpa afa ha Gbajabiamila bụ onye Yoruba afụgone ha na-ekwu na ndị gọọmenti anyị nọ ndị ntara na enweghị ha ma na-eme na nkata niile ha kpara enwere isi ọ na-afụgone mana ka mma si eme ogori n'ọnụ dị na agba mmadụ nke ka mma ọ na-afụgone ya
Daalụ. Anyị na-abata gị ọfụma dịlo. Onye na-agba ọgụ ahịa ọfa gị na-ebi iche akpọ. Hello, good morning. Ya gaziere gị sụọla ya Igbo yele ihe. Ụtụtụ ọma. Ya gaziere gị afa gị na-ebi iche akpọ. I'm akpọ from Alọkwa. Gaa n'iru. Biko ihe ndị na-anọchite anya anyị na na ndị gọvanọ arụsịrị ọrụ ha kwụsịrị ịrụ. Ihe dị na ya bụ na ndị sineti ọ dị ka ha ma ọdị ihe a na-eme. Ihe ndị gọvanọ si na ahịa kịta bụ ndị sineti. Ọ bụrụkwa ndị sineti niile onye isi ha na okwuchitere ha bụ Gbajabiamila. Isi ọhịa ọ na-ekwuchitere ha na ọ dị ka ha kparị akparị ka okwu ya. Gaa n'iru. Maka na nwaanyị ha chọrọ ekwu ịchụtara ihe ndị ọzọ niile na-abawanye agụụ karịa ihe ndị ọzọ niile anaghị maka ịkwụsị itinye ọnụ maka ha nwabụ ihe na-anọchite anya ụmụ ogbenye ebe ahụ ụmụ ogbenye ma ndị nwere ego. Daalụ echi mana ihe ndị na-achị obodo ndịda Naijiria obodo dị iche iche na Naijiria ndị na-anọchite anya na ndịda kwadokwara ihe ha kwuru ebe ndị na-anọchite anya n'ọnụ omebe iwu etiti kwadoro ya ndị ọzọ na-eweghị ha n'anya ndị South icheta bụkwa na ndị ugwu na-achị ugwu na mee nzukọ ha enwere ndị ndịda da-atinyere ha ndị ugwu mere nzukọ nke ha wee sị na ha chọrọ ihe a na-ekwu ndị gọvanọs bịa kwucha ihe niile ha kwuru kọwaa were ya ofu wee gbaa ya n'anwụ gbaa ya ọtọ onye ọbụla afịa ndị na-ejere ndị ndịda na sineti mana House of Representatives ị na-anụ wee zukwuo nke ha wee kwukwa ofu ya sị na ha donyekwara ukwu wee kwado ihe ndị gọvanọs kwuru. Gbajabiamila bụ onye ndịda mana onye Yoruba Igbo efu o wee soro onye ugwu Hausa wee kwuwe iji wee gosi gị na ndị anyị tinyere na Senate na House of Reps ụfọdụ n'ime ha ọ na-akọ na ha na-ekwu ọ bụgoro na a ga-ekwu ihe dị otu a na ọ bụ ndị atinye ga na-ekwu ya ihe a bụ ọnụ mmiri ndị presidency na ndị ugwu gụnyere ha n'ọnụ ha na-ekwuru ha bido ha chọọ igosi anyị na ha na-echere ndị mmadụ ha bidogodo ego ole ka a na-akwụ Gbajabiamila na onye a Lawan ha ji ana na-agụ ha niile na-apịa ndị mmadụ eme ndị mmadụ ka na-eji ụgwọ mana ndị ọrụ si na a na-eji ha ụgwọ ada-ejighị ụgwọ ndị dịka ndị dibịa bekee ihe na-anụ na a na-ejigasị ọkwa ndị nkụzi kịta ndị kọtụ adarụ ọrụ ndị ụlọikpe adarụ ọrụ maka na ndị politeknik ha ncha niile nọ na abụghị ọrụ mana ndị a ejiri ha ụgwọ ego nde kwuru nde onye a ji ana ọnwa kwụrụ ọnwa ada ejighị ụgwọ ndị ọ na-arụ gịnị ịbịa were ndị na-akpọ afa gị na-ebe iche akpọ anyị kene gị biko afa gị na-ebe iche akpọ sụọla Igbo yele gaa n'iru ihe m na-ekwu na-abụkwa eziokwu o merugo mgbe ndị Igbo ga-ebe ya mara ihe a na-ekwu ka kọvrịj ekpuchi o nwere eziokwu ihe a na-ekwu mgbe anyị na-enwetara ife lebe ya. Daalụ afa gị na-ebe iche akpọ ndị na-ezite ozi gị na Facebook were oge na-adịghị anyị gafe gwa ya afa gị gaa n'iru amecha na-ekele gị biko o nwere ihe gbasara ndị ugwu gbasara ihe ndị a na-eme ebe a ndị ọchịchị na-efu uche ya eche m na-achọ ya bụ na doziwe obodo ya eche m na ndị gọvanọs na ha bụ ndị isi nche n'obodo ha ọ bụzi ndị okwu ga-agwa ihe anyị ga-eme ụrụ na-edebekwu ya anya ihe anakwa n'okwu nwanne ha nwoke nke ụlọ anwụ ahụmadụ be n'okwu after independence ọ nakwa n'okwu a ụnụ biko ndị Chineke anya ka anyị chịkọta obodo anyị ka anyị chịkọta ma na ha nọpụta maka na afụgo na anyị chọrọ inwere onwe anyị ị naghị anyị sọ na
Dalo. Dalo. Ajibo, when did at your no na Facebook? Onwe ndị tinyere ọnụ n'okwu na Facebook onye nke a bụ Stanley Prince. Esi m obiọma ụdị wee na-ezite ozi na-ekene unu dịka unu ji asụsụ Igbo wee na-akọwa isiokwu dị n'akwụkwọ nta akụkọ. Chukwu gọzie unu. Augustine Chinedu Mkpume na-asị anyị ụtụtụ ọma. Ya gaziere gị Augustine. Daalụ. Richard Oke si na ndị EDP n'oge na-abịa mgbe a ga-agụpụta atụmatụ unu kpara n'ihe gbasatara ọrụ n'obodo anyị bụ Naijiria. Amara m isiokwu ise nta akụkọ ị na-etinye na ntụmadịrọ. Stanley Prince na-asịkwa anyị na ọ na-ejisi ike n'ọrụ anyị na-arụ na o si Odeke Ajima wee na-ezite ozi ya. Daalụ. Ebe a ka anyị ga-adọbiri ya ka anyị nabatakwa ndị mmadụ n'ekwentị. Afa gị na-ebe isi akpọ? Ụtụtụ ọma. Ya gaziere gị, gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne. Eji m diriba akpọ, achịkpafuru m diriba. Achịkpa gaa n'iru, ya gaziere gị. Biko, ihe m na-ekwu ndị gọvanọ anyị ukwu ha kwuru anyị alụgbu ya ma ha kwere ma ha ekweghị ntị alụgbu ihe ha kwuru ọhịa si ka akọwata ha ike ha ga na-ekwugo mmụọ okwu udo ka ha na-ekwu achịkpafuru m diriba. Daalụ Achịkpa. Afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Awụ Chinedu, esi m ezuke na-akpọ. Chinedu gaa n'iru. Chineke gozie unu maka program a. Taa asụ ọdị abụrụ special oge niile. Daalụ. Ihe na-ekwu bụ na way out for restructure. Without restructure, enwere ihe ọbụla nwere ike ime na Nigeria even 20 years. Without restructure, enwere ebe na-aga. Let Buhari agree for restructuring. Let him call every region. Good meeting. Ngwa daalụ Amechi. Daalụ. Anyị nabatara ọfụma. Amechi okwu mpịachi gị kwamkwam. Ihe dị na okwu dị nro ka anyị chọrọ mana ndị onye fụ eziokwu ka ọ ga-ewepụta ya. Ihe ndị gọvanọs ndị South kwuru bụ eziokwu. Ndị ugwu Hausa anyị agaghị asị na a chọrọ ịchụpụ mmadụ tụ n'aha na desert. Ihe anyị na-ekwu bụ ka anyị ncha marịta anyị ga-esi wee nọkọ ọnụ ka ụmụnne ka ofe rọrọ arụ zuoro anyị nri. Daalụ. Okwu niile na ihe niile akpara na ndị kpọrọ akpọ na ihe niile akpara ebe a bụ echiche bụ echiche nke anyị na Solid FM. Ihe anyị na-achọ bụ ka wee dị ma otu a ka anyị ji wee dobere ya n'oge inyocha isiokwu dị iche iche nke nta akụkọ dị iche iche depụtara n'ụbọchị nke taa. Otu a ka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile. Ọkụ ma ha elekere ya 7 anyị nọrọ ebe a wee mebe ya. Cheta na ọkụ elekere itoolu n'ụtụtụ a anyị adọwa ọkpụrụkpụ okwu agba N'okwu akpụ n'ọnụ dịka o si ada. mana tupu oge ahụ eluo ọkụ elekere ya 8 Ajibo na Nwamba abata wee mee ya n'ama egwuregwu. Ọkwa elekere ya 4 ka m ga-abịaghachitekwa azụ anyị eme ya n'ụzọ omenala n'oge Kpakpando. Ịmụ ihe a niile bụ ka o si ada na Solid FM. Ọ ga-adịrịrị anyị niile na mma. Cheta na abụ m Chizzy Ani ka ọ dị. Welcome to Encounter Your Dad Crew, Mr. We have blessing.